ka onye na-akụ mkpụrụ kụọ mkpụrụ ọma, mkpụrụ ịkụrụ ka ị ga-aghọrọkwa. Gị onye na-akụ mkpụrụ kụọ mkpụrụ ọma, mkpụrụ ịkụrụ ya ka ị ga-aghọrọ. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ, ịkọ ọka, ị ga-aghọrọ ọka, nwanne m. ịkọ ube, ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi na ịkọ ọka ijezie ghọrọ oroma. Onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ, ịkọ ọka, ezi mkpụrụ ị ga-aghọrọ ọka, ị ga-aghọrọ ọka, nwanne m. ịkọ ube, ube ka ị ga-aghọrọ. Ịkọrọ ka ị ga-aghọrọ. Ọ bụzi na ịkọ ọka ijezie ghọrọ oroma. Okwu Chineke kwutechara ya ọfụma. Ọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Iko onye ji ama ka eji amanyere ya. Onye kụrụ ọka ga-aghọrọ ọka, onye kụrụ ube ga-aghọrọ ube. Ịma nkụ ọka jee ghọrọ oroma. Nwata sị na nne ya amaala ha ụla, ya marụkwa na ọ ya amụ anya. Ejiri aghụghọ ebi ndụ, ejiri aghụghọ eme nwanne, ejiri anụ di na nwunye, ime ọyị, ime ọgọ maọbụ ime agbata obi. Ọtụtụ mmadụ ga-abịa na-ekpesara gị nsogbu ha nọ na ya n'ụdị ka imerụ ha ebere, mana ọma ngwazi ha na ọ rụkọtara nsogbu ji wee zuo ya ahụ. Ofu onye ka m na-enye ndụmọdụ, nwa okorobịa, o wee sị m, biko na ozi ọma m na-ezi na mkpọtụ a m na-enye ọkwa maka nyanwe ije ọkụ mmụọ, na m esogbu n'onwe m hapụrụ ya ọkụ mmụọ m jebe n'igwe. Ọ dị egwu. Ọkụ mkpụrụ lee, biko kọnụ mkpụrụ ọma. Nwanne m, omemma na mma ya alakwa. Ezi enyi m, omenjọ na njọ sokwala. Isi gote ebuo bụ ya ka ọ ga-agbale. Nke onye mere onwe kwere ụgwọ ọrụ. Ka onye na-akọ mkpụrụ ka ịkọ n'mkpụrụ ọma. Ogbu mmale, kpachara anya gị, maka na ogbu mma si na mma alakwa nwanne m. Ogbu ogbele sikwa n'egbe alakwa. Ee, ka onye na-eme nsị iwe kwere ụgwọ ọrụ gị. Ije n'akwụkwọ nsọ gị, ị ga-ahụ ya lee, edere ya ede ebe ahụ. Ike onye jiri mara mmadụ ka e ga-eji wee manyere ya, maka na mkpụrụ onye kọrọ ya ka ọ ga-aghọrọ. Ewo, ọ dị egwu nwanne m, ọ dị egwu. Onye ga-ekwu ma Chineke na-akwụsị ya? Okwu Chukwu bụ amen. Ya bụ mkpụrụ ịkọrọ ka ị ga-aghọrọkwa. Ee, ọkọ mkpụrụ gị kọzie nụ mkpụrụ ọma. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ, ogo onye na-akọ ịkọ mkpụrụ, ọka, ị ga
kụrụ ka ọ ga-aghọrọ. Maka na onye ọbụla gburu mma n'elu okwute, ajọ okwute ga-aba ya anya. Ọ gaghị ebe na nwa bụ ihe egbuo ya. Kedu ka isi wee gbabọ ya oge nke gị? Ị marụ na onye ori na-ezu na ihe ya na-efu. Nwaanyị na-achọ mkpụrụ nke afọ, ọ bụrụ na o nweghị ihe gị na-akpa nwa gị jere ma ọ ka isi wee bie ndụ na agbọghọ, chere Chukwu, esogbuna. Mgbe nwa agbọghọbịa yi akwa wee gbara ọtọ na-aga n'iro, ụmụ okorobịa wee dakpo ya. Special greetings to all my fans. I use this opportunity to appreciate all our fans, friends and well-wishers all over the world. May God bless all of you for your immense support. With a profound humility, I urge you to download all our messages and the musical albums on various audio platforms such as Amuse, Apple Store, Spotify, Audiomack, and etc. You will see various albums, various tracks, the ones that will drop in the nearest future. Download, follow, and the like so that the new ones will notify you when they drop. Share the links to all your platforms. Of course, the videos are always available in YouTube. God's Agenda TV, that's our YouTube channel. And the old Facebook page, God's Agenda Productions. The new Facebook page, God's Agenda Ministries. I want you to follow it. TikTok and Instagram at God's Agenda TV. I want to use this opportunity to bring to your notice this book titled 345 Common Errors in English, written by Brother Paul Chibo. That's my book. It is very, very important, not in the market. We supply to all the schools all over the world. You will see our numbers on the screen. Let us know your location. We get it to your destination, to your doorstep. It will help us to correct our grammatical kwashiorkor. It will sandpaper your brain as a student. As an adult, it will help you to speak well. It will help your spoken and written English language. It will catapult you to the pinnacle of success. You know, how can a lady, an undergraduate, tell somebody to adjust to heat is making me? And the fellow wants to pronounce medulla oblongata, and he said medulla oblongata. That's why this book is available. It will sandpaper your brain. It will make you a synonym, a hot cake among your contemporaries, an academic razor blade, an academic prodigy. May God bless you. Thanks a lot for your upfront cooperation. My name is Brother Paul Chibo. Remain blessed. Agenda Production.